Ihiala, ndị Ihite, ndị Ikemihite na ndị Ikenga, ndị Nọma Akọdọ, ndị Iseke. Anyị na-ekene ndị Isi Agụ, ndị Isu Anịọcha, ndị Isulọ, ndị Isuọfịa. Anyị ekene unu. Anyị ekene ndị Yọra Anam, kenezie ndị Lilu, ndị Mba Ukwu, ee, olo ndị Mbọsị, ndị Mgbakwụ. A na-ekene ndị Mmịata, kene ndị Mpụtụ. Ya kwụsị tata. Ndị ebe? Mpụtụ. Mpụtụ. Mpụtụ adị na Anambra ebe a. Anambra Steeti. Anambra. Lekwa n'anya. Anya ka anyị ji wesị ka m ji wesị ka mkpọ onye o nwepụtasị obodo niile, makwa nwe obodo gara ịnụ ya, ị na-asị Mpụtụ, Mpụtụ, afọ obodo ka ọ bụ. Ezigbo. Ha ncha nọ ya anya na ife na ana m esie n'ahịrị. N'ahịrị, n'ahịrị. Ehe, ahịrị ndị a, ndị bi, ndị chi wee gaga wee gagide, ka ọ hapụ inwe wee luo Mpụtụ.